Washilo wabai. Owe na tabe hiye ba. Oyo bona taboye manude na taho. Unu mari unu shai wa sibya. Chocolate me to mother which more traditional go afro ke baptism na. Ike ha agwom. No. Ewo homo ofu. Ai na ga agwogwo rugbe. Malo tutu ma na shushe. Oya se baji. Wayo. Na. Izofukwa ni tabu owo. Kebezo. Mire budewo ha. Imanu okwa nuku jeri nuku dro kwadudu. Ai ho. Oba ile gekwe. Izu okwe yi geje nungu. Nuku no wori ya tori ko wa. Okay. Gana wa ko robe. Wayo. Iti ikwo okwute n'elu nke ọ dakwara ịbịa ya enyere akụkọ maka ọka n'icho Wayo bije. We butelu do na takwa bottle abana. Futakwa na oyo obuna nodo. Why? Onobil nodo. Owo kwe nke na eyu aye anyhow. Before echi ya za. Ya gbanakwa. Lekwa body ji na go ya mo ya bu. Futakwa na. Lekwa dimba ai jeje n'ihe. Oh, pe taba ijere rie. Ekane koko dị mma. Ụbọchị sakwute na mbụla kewe mgbọ egwu. Ikolobịa n'oghere nwoke. Kalamufu n'ọdị dị n'ọdị. Ewefukwe mbụrụ kwuchiri. Wayo. Where? Sorry, Imano. Okay, and Chorizo. Africa, and the matches, I think. Wayo. Dai na kaun katani bi mauna. Walo wi bi mo. Mo no wi kukune futere mo ku. Dai man mo ke je wana ni ma se mo bia kwaneti wo ka di ku mi bi o ka di. Kwa. Obulagi. Ariwa. Okoye na ganji ne yaka. Mauzewe. Obulagi. Aga yitego. Awo gidewe. Ana mali ana tini abu bodo na ya. No che bai ma. E manga. Ato mi te.
aga m ete egwu Imare kadere tayi makare since mbidoro twaga banu ime mo gbara ogwere woro gba mo mbugbo eku gbara ote na ofu one lapto wogu isi nkiticha ego biara ogunu POS mani ije ne hokwecha ọdún laptalo wogu wayo imo ndi ko ya kana si na ka titini aye go echi kadwa tu yot laptop wogu come here to wayo mo na pe na okay better amam gede wayo Madide kwela ro tene jira kinge kworo wanzi zoru kwa mamiri osori abara utakije mwa oyo ro de agbado oche na ọ ga-agba na ti kọwara awoki me one ya ma ihe ne mada awoki o le nchọrọ eju ebe a ọ ka ihe dị n'otene gburu gị iji wụ ego ole gburu otene na ọkwa ka esi pụlesi ịkọrọ bịa ụwa Toscana. ameji ọ dị ka ịchọrọ laptop owo ni ọkọ ọdụ bịa laptop wogu ọkọ ọdụ Chukwu bịara kere nji tadewe n'ụwa were otene ihe dowe ibe hazi were tụọ ya otene Tụọnụ m obere okiri gụrụ agba okiri amaokwe kwuo n'ahịrị ọ bịara m gụrụ agba okiri judi kwuo n'ahịrị bewachi ma chi ọ bịara kwe m nkwa moto mana onye onye mana ọrụ ebube ga-abịa n'ike nke Chukwu ihe Josef ji ruo n'isi manelu ojiri ime na-eji njọ ụgwọ ọbanaiti na ọ ga-amụkwa nwoke mana ọ ga-abụkwa Emmanuel ihe wa apịalụ m Toko kiko idewela yo na kasho na abu imanibe kwapo ito enu kwapo ga ikwuwe eriri n'ọba na ọ ga-eji nke ọzọ gbawara mana o nwere ihe nchọrọ ịkọwara ọha maka ọkụkọ o si na ihe aja arụchi nke dị ya mma na oho ya na-eri afọ oho ya ọrụ ukwu ụbọchị ahụ je ka apụta nkwọ ọgbara ụda ekpuchi owo ya onye nwe ọkụkọ a gịrị eke ya ka na ọ gbagburu ejere ogene bụ ya ga-emeri nwana ahụ oji ogene Chukwu bịara ihe ya n'aka woru jebe buru woru gote ngwongwo na ngwongwo kwasịrị jee na-agwụ kwado ọgwụ n'ayo wayo bụ ije were wayo wuchie ya na ejere mbọ ọkwagwo wuchie ya ọkwagoro m ji ndị wayo
Udeje jemba. Okay, my con do quad. I just book I and I. The lady plan but I did woman. Okay, ma ve kuri ogum bu madimele. Na ibu tinate ma ogum bi na ebulu. You can guarantee now you try by Imanbalaka, Walakan chatting. If you are Baruti go, None of all. People, he does my death. I know him goes talking about why she can acquire. They were quenching at me by one thing. Tito kwa wo ejine kwa bo kuson di bericha ne chekwere nna riwo ma ya mana ibata kwa ihe nna Natai kike natai lolo natai oh la nukule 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 Bala ganosa oh luo bala ganosa ale mele to golo mele budoy ale mele to golo ale mele to maru oswani shi kolo Jinda gnaka Tiki.
boyo. Uboshi boyo wa ini ke kate akali ji. Sisi ku ike no benna mata. Na. Nke to ndekwa aburanji nso ni ma. Eru eje fuje no, ma mi defu. Ihe ru na tekwe mu ne tenere. Manishi mahmiri ekwa okani metere ka ayemu aka wani na deno. Nene. Ayo ayo. Iya na samuno magana bucha. Sibo zabo manona akamba ifa ikweri bobo. Aba mu bo wudi wo nke madu o kana bali we anu do mara wo mbe mpa ikweri Nene bo. Na sana go sit down. Na sana sheba for. Ah na go we are going. Money I can was I'm home now night. Ya put that lady, but I wake up with that lady, I make my lady mistakes. Money and I come and chain off our series. Oh, yeah. But I put that one to go there, Kayak Chobam. Nice, but I come by better boy, I got that buy. Now you never keep it. Tu ne peux pas faire tout le nabe. Abadishi.
Oh,